Igbo ndị mana ege ntị ekenekwa m unu biko asị m nke onye chi nya zero n'ụbọchị nke tata bịa na nene m udo dịla onye ọbụla biko achọrọ m igwu unu oge biko asị na ome gịnị na akụla ebe a sịkụla ebe ihe nje weta vidiyo anụ ebe a because na I have once spoken about this thing before. I have once spoken about this thing before. This video na-achọ na neketa ekwubugo m maka ya before when you follow man I'm still maintaining it. Agwa m unu sị na onye pastor bụ na enwete that we want to become a problem to the society, government should take the necessary step. For ndị na-asị na Soludo dị against ndị omenala na Soludo eme ha nka Soludo eme ha nke ọzọ. Listen very good to me. This video na-akwado neketa bụ Governor Soludo eti Igbo law na Anambra State now. All these people ya pụta in the middle of market. There is what we call market hour. That is what we call mmadụ ndị nọ na line organize onwe ha ọnụ, and there are what we call external preachers na-abịa na line. Yotage enwe external preachers, enwe ndị ya bapụta na line ha na-eme mkpọtụ business hour. Morning cry, Soludo kwubeghị maka morning cry. Do not misunderstand it too. Morning cry dị iche. Yotage morning cry shouldn't pass more than 30 minutes, 1 hour. You are done. It's in that environment. For environment each one, because one maybe ya bata asị gị mba. And this place is a restricted area because everywhere we're laws and regulation governing it. But at this time around, for na odd hour, odd hour, 10 a.m., 11 a.m., 1 p.m. You go and I shout on top of their voice. So those no noise pollution call. Noise pollution, including ndana agbu egwu ele mkpọrọgwụ gbu speaker ina-eti mkpu. Soludo si no gịnị na enweta gị now 500 kpa. Watch on the video. Na hey ejenjeje lachashi. Congratulations to my baba. My baba na the video. My baba if this part of this video. I say thank you so much. Ina anwa because ina katana manya na video sen na no matter there was a chance. You're not looking nice. I'm going to be isi. And I look good. My papa in the video very well. And all that support to Kanai. Thank you very much. Gordon. What are you doing there? What are you doing with the microphone, with the loudspeaker? Now, you cannot do that here. If you want to preach the word of God, you go to your church. Are you getting me? You are causing pollution. You cannot come to a marketplace and begin to disturb everybody else. Are you getting me? If you want to preach the word of God, you go to a church. The person who wants to come to your church will come to your church. But you don't force everybody. In a marketplace, people have come to trade. It's not a church. So you don't do that, because I could have asked them, they would have arrested you. You are contravening the law. Okay? You don't come out and take a space and start preaching. It's noise. All the candidates will microphone. You are polluting the place. It's illegal. Okay? Everybody has freedom of worship. You want to worship, we protect everybody. But you don't go to the middle of a market where people are coming to trade and turn it into a church. Otherwise, we will charge you. They will be charging you for this space. And you pay maybe 200,000 or 500,000 each day that you come to do the preaching. Now, but you cannot allow that. You see, I na chundi na joy feni na Anambra. Ofoni menda I na chuku manda amumoga. I na chuku fanja. Okay? Uno na nuku even neku. Genonte. If at this day you took your microphone, your loudspeaker, on here in front of somebody's later. This loudspeaker, as it blasts, is touching people's eardrum. Onye nona could this loudspeaker on air for about 3 months. Do you understand the reason why we stop these things from being played in the markets?
because the noise pollution, because this person, you've kept the loudspeaker beside her shed, has no choice now. So you are forcing them, because this woman has no choice. You put the loudspeaker beside her shed. So that noise that will keep blaring her eardrum every day, you come and it blast, is destroying something in the eardrum. What we're saying, if you want to preach, go to a church, or you go and hire a field, okay, so that anybody who wants to listen to you can come and listen, and those who don't want to stay near the loudspeaker can go away. But when you come to the market and put the loudspeaker, the person, all these people around here, you are destroying their eardrum. Are you getting me? Yeah. We'll say to everybody, let's preach the word of God, but not by force. Huh? They have come here to sell, to find something to feed their children. You don't force them. This thing keeps blaring their eardrum. By the time on a low 50, 60 years, or that no longer able to hear well. When you are talking to them, you say, Omar even man, Omar no loudspeaker do we na kuke we na where's the I'm telling na oka esikumoka potakita. Mana ni mo no ka kaije. And I cook every day. But all by choice. Okay? By choice. No na even na ku. Ai na se na Anambra ga delele mma. Ndị niile na-eme hụ agha. Onye ọbụla ọsọ. Ndị eze nwanyị gịnị ọsọ. Ndị oke ite gịnị. Ndị na-agwọ ajọ ọgwụ gịnị. Maka na Anambra ga-adị ọcha. Anambra ga-adị mma. Ụlọ na-anụ ihe na-ekwu. Ndị eze na-aba na-analụ mmadụ lọ. Ya ịnọkọta. Mgbe bịa ka m yie ka m metụ ya nwa obere ka m oje ribe ife. A na-analụ mmadụ lọ. Ndị amụma ụgha niile ka anyị ga-atụsịsị n'obodo a. Maka na ebe a bụ Anambra, aka aja na-eme gịnị? You know? So, welụ ife a na-awụghalị. Anafemi ndị landlord, emesịa agwa ịgwa ndị landlord. Gịna landlord ya ata ya. Thank you. You know nesigi abi. As money nesegodi video biko kabaru subscribe on this channel. Ngotago because na ndị omenala na-achị isi na Soludo anaghị etile ndị ụka anya. This is a very good move. A very good move because a lot of all these odd preachers are but I hear that thing. Turn why to call because him guy want be Christians I with sympathy. Oh, umu and I na bunana. I with a lot of sympathy. One day I have preached like that's okay. Only him inye. Ndo chana emia. You got the street of London, Paris, UK, USA. They have so many streets. They name so many things in the street. And they are collecting money. Me each kwaburo no by force. And when they name magicians on the street. And one girl on the street of one gang get on a street and apokali piano na be worker. No can a street or every street of London or US or so. And the girl na for na TikTok where today send image I may invite an American Got Talent. She refused to go because now that is what God called her to do. To be on the street and to make sure that lives are safe, not for the show off or to be on the mainstream media. So most times you have condemned I don't know what the negi anti oguchakwa onalo her Instagram account, everything did there, and the account number to send a token to support her because all transportation kaja there. My name was Ndi Gia we mela call like Ndi G professional begging we mela call like Ibia Lagos now. You see Oshodi for example. You see Oshodi na aga Ikeja
or isi oshodi si ka ilu eleki ya afọ ndị ya pụta kwụsị gị ka ha baa moto na ha na-eje ọrụ. They are not going to work. Ebe ha na-eje gịnị? Ebe ha na-eje ahịa ayụyọ. And enwe ndị dị in charge of them, enwe ndị bụ ndị ụtụtụ ọbụla akpọpụta ha sị ha ngwa ha jebe ebe ha na-eje. That is why Soludo ji wepụta wee kiki against this people na-aga apụta external preachers. Jụọ onye ahịa ọ na-alụ o nwere aka ọlụ. Any man of God na nwere aka ọlụ bụ onye oshi. Any man of God na nwere aka ọlụ na nwere ihe ọ na-alụ is a born onye oshi. Enugu state government emegi ya. Enugu state government banned the speaker. They banned it. Go and check your news. Ha ban all these external speakers n'ezi. Mana nke Soludo ji wee dị iche is that na ọbụrụ dị nọ n'ezi ka ọ ban the speaker n'ezi na church. If you are caught moving in the marketplace with speaker, jekwa nje eche ndị otu mata ya so warning. Jekwa na je o mekwa feel ka o bulu news anọ ka ha na-abakwa ahịa eme preaching like Christians too. Gwakwa mata ya Soludo nweta ya. Ị ga-abụchakwa 2 million. Gwakwa ị na ya agwa oha. Ọka mma na m wetara news a biko share na this video ka onye ọzọ soro kwuru n'afọ ihu n'afọ na channel na iwe na-asa na Anambra State ya dị mma. Senses will come back to the people head. Isi ndị mmadụ eme gịnị ya na chi ya azụ again. So biko, on behalf of me and myself and the loving fans of this channel, I ask you to keep watching and also share this video. Ka ọ dị na mgbe ọzọ. Onwezikwa ịchọ ikwu, drop a comment again na comment section. If I'm looking good na hey congratulations to my baba. My baba na any video. My baba, if this part of this video, I say thank you so much. Because in a manya na video, no matter there was a chance. You're not looking nice. I'm going to be and I look good. My baba na any video very well. And all that support to Kwanai. Thank you very much. Gordon.